n'ezie anyị mụrụ nwaka nwa ọsọ na-achụ ikuku na-achụ na nkịtị na-akụ Nwawelugo nnekwu nwa Nwawelugo na Nibo Nwawelugo na Nibo Aguanaedo na mmekọligbam ka nna na Nibo ka njezu tezi oyimuo highchief Maxwell Chijioke Nwoyo Nwawelugo na Nibo ọsa na-achụ ikuku bụ na nkịtị na-abụ izizi na South ọzọ ngene nwatachi na-akpalụ nkụ n'ọfịa ya bụ Nwawelugo na Nibo eze ụmụọgọ na Nibo Nwawelugo Nibo mụrụ nwaka nwa anyị mụrụ nwaka nwa n'ezie n'ezie anyị mụrụ nwaka nwa ọsọ na-achụ ikuku na-achụ na nkịtị na-akụ Nwawelugo nnekwu nwa Nwawelugo na Nibo Nwawelugo na Nibo ya bụ onye a na-achụ evi na-ebeku o jiri ọkpụrụ evi o ji ọkpụ evi maka na obodo ọbụla nwere ndị va jiri dị ebube o nwere ndị eji mara obodo ofu nwa ji mara obodo na Nibo nwaka nwa na Nibo ọsọ na-achụ ikuku na-achụ na nkịtị na-abụ n'ọkpọli onye nzuzu na-achụ ikuku ọsọ Nwawelugo na Nibo ezi oyi mmụọ highchief Maxwell Chijioke Nwoyo Nwawelugo na Nibo Nwawelugo na South obele nwa kunie ya welugo gị maka nugobu zuo chake ụzọ Chukwu kwalụ na Nibo nwagbalụ mbọ wee bute ike nke izizi na Nibo ụkwụ ọma bọọlụ ndị Nibo osisi ọma na mkpụrụ ọma na Nibo ụdala ọma Nibo niile obele nwa na Chukwu agọzigo gị Nwachukwu kwu n'aka na Nibo onye nzọpụta ndị Nibo onye nzọpụta abịago onye nzọpụta abịago onye nzọpụta abịago onye nzọpụta abịago nwa mmiri ọma na Nibo onye nzọpụta abịago akụ gbawara ụgbọ na Nibo onye nzọpụta abịago onye nnukwu ego onye nzọpụta abịago Nwachukwu bolu ike Nwachukwu meleze onye nzọpụta o onye nzọpụta abịago ụdala ọma ndị Igbo na Nibo onye nzọpụta abịago ụkwụ jetalụ mma na Nibo onye nzọpụta abịago onye nzọpụta abịago ezi oyi m Nwawelugo dike highchief Maxwell Chijioke Nwoyo akụ gbala akpụ na Nibo Nwachukwu gbala ogige ego ovu Nwachukwu gboro ike mmadụ 10 eze ụmụọgọ na Nibo ọsọ na-achụ ikuku n'elu ụwa nkịtị na-abụ ka a na-achụ ikuku
mana ọ bụ onye nzuzu na-achụ ikuku ọsọ. Nwachukwu kwụ n'azụ eze ụmụọgọ ndị Nibo niile. Kọmpin kwuru kọmpin eji wee mara obele nwa o. Snap Club Nigeria Limited, Nwawelugo, Ajaka Holdings na South, ya bụzi Nwawelugo. Mana ya bụ Nwawelugo anyị na-ekwu, ọ bụ memba Citizens of Heaven Friends Club na South, memba Diamond Ambassadors Friends Club na South, Chairman Anambra State Progressive Union Rustenburg na South. Ya n'oli akụ ya o Lọlọ Helen Oziọma Nwoyo, ya bụ Sodie Makụ ugegbe eji afụ ụzọ Asamma nwanyị bịa yiri mụ. Mama Junior, nne mụrụ Maxwell Chijioke Nwoyo Junior, ngike ịgba na-akpọ. Mama mụ na Chimuso Miracle Nwoyo, omeka nne ya. Ọkwa mmadụ nwụrụ odogwu nwanyị na-ekwu maka ihe o. Nna mụrụ Nwawelugo n'ọnya ka anyị na-ekwunyelu mmiri ọma na Nibo. Highchief Vincent Oyo nọ n'elu m bụrụ maka izizi na Nibo. Akụ mgbawara ụgbọ na Nibo. Nze dị nsọ na Nibo niile. Ya na lọlọ ya o Azụka Florence Nwoyo, agbamụlọ ọmụmụ Shine ụmụ agbala. Chibueze Nwoyo, ya na Chikeluba na Chidozie. Chioma Peace Ụzọchukwu, Juliet Chiamaka Nwoyo, ya na Chidimma. Fa bụ ụmụnne Nwawelugo, ọsọ na-achụ ikuku nke izizi. Eze ụmụọgọ wanụ na Nibo. Ezi oyi m jide ka iji, onye asị jide ka o ji na-eme mma. Nwawelugo na nyasi mu kenelu ye ndi oyi ya o. Aguanaedo onye Nnewi na nye bri gbawe jebe. Highchief Valentine Ụzọma Okori, akwatu egwu wanụ n'ọmụ. Signboard ndị ọgbụ niile
adreesị eji ejobu CEO Adeco St. Villa Properties na South, CEO St. Valentine Villa Ifitoka, CEO Akwatuegwu Island Gas Akwatuegwu bịa yiri m Ezomogo bịalio Ezomogo bịa yiri m His Royal Highness Igwe PN Oyolo Agụji egbe 1 Umuchieze isi mmiri na Limpopo Igwe na Limpopo Igwe na-ekene High Chief Izuchukwu Okoyeke nwata akwọcha ka nke izizi n'ọgbụ Premier Diamond Friends Club na South, Mayor Diamond Friends Club na South. Gị bụ baka na-agba n'udu mmiri Triple M Ujialati akpọlite onye nwụrụ anwụ. Ọganiru ndị Igbo na Western Cape Mayor bịa duru m onye nwata akwọcha aka n'ọgbụ Mayor Ezomogo Osimukene ọ bụ High Chief Antonio Nigwe ọnwa na-etiri ọra n'ọsọ obodo ara na-azụ nwa Ojimoto Mogo bịa yiri m ọ zụrụ Igbo niile anụ a na-achụ amọgwa Tony Sunubu njini na-ebi ego ara na-azụ nwa Ojimoto Mogo meli m nke mụọ obodo kwelu Ojimoto Mogo meli m nke mụọ obodo kwelu ara na-azụ nwa ọnwa n'ọzọ obodo Chief Obinna Nwafọ chi nwatakwa akụ 1 n'ọgbụ agụba nke izizi n'ọgbụ Amandi Aneze 1 n'ọgbụ n'Enugu Steeti CEO Onugo Investment Pty Limited Member Diamond Ambassador Luxembourg Member Luxembourg Pioneer ya na Oliakụ ya Lolo Onyinye Nwafọ Omobidi ya nwanyị mana lụsi ibi ya bịaduru m Chief Uchenna Romanus mee nọkwuru onye Amishi onye Nnewi Director Ushe Deli Enterprises Pty South Africa Umeọzọ dị n'obi Yaba ndị anyị ji Chukwu buru ụzọ Exporter and Importer of fruits from South to Nigeria. Franchise Courier Services Resident anyị ji Chukwu buru ụzọ na South Africa. Resident United Brothers na South Africa. Onye akụ na-esi obi ike Ezomogo bịa Uche kago Uche ego Umogo meli m nke mụọ Chief Emmanuel Ugochukwu Ajiboka na South Igwe na Pumalanga Anointing Ọka jide ebube
anọntị na ọka ndị ọka jide ebube iwepụ ụmụala nga bịa lie ajibọ ka niile Chief Uchenna Okeke ebube Nibo na South ebube home and abroad ebube Nibo onye ọma ebube Nibo bịa yili mụ Chief Sondoga yaliyo eji adị enu wanụ na Nibo omive ji dọbọ omive nke izizi na Nibo ya n'oli akụ ya o n'ụlọ pọli na njide ka nwụga nwalete duwin ga o omive ji dọfọ na Nibo Financial Secretary Citizens of Heaven Social Club CEO Davidson Beauty and Saloon Pty Limited Chief Chibuzu Zamwa Bekee na South Africa Agịghị tụrụ agwa na South Nwekwuo na Nibo bịa duru m anyị eke na oyimuo Chief Emeka Nwokeke ofu onye na Nagolo onye Nnogidi na Nagolo CEO Just Cleaning Liquor Shop Just Cleaning Ladies Wear na South ezomogo bịa dunu m Chief Onyeka Nwankwo bịa lio imu isi kakụ n'Isuofia niile Nwachukwu nyere ndụ one na Cape Town egofu n'Isuofia New Money n'Isuofia egofu n'Isuofia egofu bịa duru m Chifika Chukwu Nwezekwe Ifemela nkịtị wanụ na Nibo Ike South go na Diamond Yesi change na South Ike South bịa duru m Chifizikia Ludike bịa liyo Alikwekwe di second Ezi nwamba Itolu n'ụkwa Imo Steeti CEO Easy Diaconis Pty Limited Ụkwụọma gbalụ ndị Igbo President Citizens of Heaven Social Club na South Chief Chibuzo Nwosu Asambodo ndị Igbo niile CEO Mbodo Exclusive CEO Mbodo Communication Uwabujo Njoloko Enuwa Jonjoloko Jonjoloko n'Enugu bịa Jonjoloko n'Enugu na Umuri Jonjoloko n'Ekenemi na ya si mụ
ekene ọ bụ highchief Emeka Elom Nwachimeleze n'izo kingdom ezi nwa Ebonyi steeti emebivego na South Biali Mezaya ndị zo kingdom ojimoto ịmọgọ bịa ojimoto ịmọgọ n'Ebonyi steeti CEO Emeka Chimeleze Foundation worldwide bịa n'ụlọ m ya n'oli akụ ya n'ụlọ blessing root Elom ya bụ ọmụ obi dị ya mama ejima mama Chikamso mama blessing adadị ọra mma oli ebelebe gbuo ka ije kene onye amụma Chukwu Apostle Dr. Chibueze Steve General Overseer Yadi World Church International nọ dị n'Anambra steeti n'Ọka ezi nwa mbọsị n'ihe ala local gọọmenti ya bụ CEO Diamond Legacy Properties Limited ezi ọyị m uchu agbalụ gị ole n'ụwa ka ndị ila na-enye gị nsogbu nwanne m ka ife na-esili gị ike ka ndị ila na-achụghalụ gị jebe na Hear the Word Church International nọ dị n'Ọka Anambra steeti Chief Ivanyi Chukwu Anthony Nwankwọ amụlụ onye na-ego nke izizi n'Oko His Grace Pty na South amụlụ onye na-ego onye ọma amụlụ onye na-ego onye ọma amụrụ onye na-ego onye ọma amụrụ onye na-ego amụlụ onye na-amọni onye ọma amụrụ onye na-ego His Grace Pty Biali amụlụ onye na-ego amụlụ onye na-ego onye ọma amụlụ onye na-ego High Chief Harrison Sunday Igwe Kajiakụ n'Iza Nation na nye kene gị Sunny So South CEO Igwe's Import and Export to South Africa and Isa Travels and Conference Limited CEO Son Harris Investment Nigeria Limited ezi nwa ụmụara Iza North Ebonyi steeti bịa n'ụlọ m Chairman Iza Progressive Union na South Treasurer Anyịji Chukwu buru ụzọ Social Club na South Africa Vice President Citizens of Heaven Friends Club na South nyana oli akụ ya n'ụlọ Shalini Igwe onye ọmụsodie maka bịa dụrụ m osodi ya kpakụ bịa dụrụ m ya na ụmụọma Chukwu ji chọ ya mma Chukwuebuka David Igwe Precious Igwe Somtologwu Igwe Chief Kesi Nzelu Kesi onye nwego n'Ozubulu ya na oli akụ ya Afọma Nzelu
na ụmụaka Chukwu ji chọfa mma ka m si yọ Chukwu blessing chikasị mma ya na nna ya Chief Ogbuefi eze nna bụ ike ya na Oliakụ ya Felicia Nwanzelu na Mekenụnụ Ogbuefi Ivanyi Chukwu ụzọ Chukwu ezi nwa ụmụnze ngị bụ jita ya ma ọgụ onye ọma na Akwa Ibom aka na-achọ moto mma ezigbo ọgọ Nwawelugo na Nibo Financial Secretary Tire Dealers Association na Akwa Ibom Secretary General Chief of 7 Social Club of Nigeria CEO Roseland Global Limited Kaikene Nezi Oyimuo Chief Benjamin Oga Oyi of Oyi Isiaga Magaji Yankee Obole Yankee Nekenemi President General Nibo Union na South Africa Obole Yankee Obole Yankee biadulu Obole Yankee bialiyo Isiaga Magaji bialiyo Oyi oboyi Oyi biadulu Nwawelugo na Nibo Nekwu nwa odogwu ejiwe mmalụ Nibo Eze Chimelọgọ na Nibo anya anyị ji afụ ụzọ nke izizi na Nibo Eze Ụmọgọ ọzụrụ m ogbenye na Nibo ukwu jetalụ mma na Nibo omere ọra na Nibo niile ezi nwa mmiri ọma na Nibo etukwuru mmiri ọma na Nibo ezi oyiri adụlụ m Nwawelugo Nibo Nwawelugo Nibo eze Ụmọgọ daalụ